very much for your support to Tinubu and to Nigeria and to youth and young people in Nigeria, especially in the southern region and the whole country as a whole. On behalf of the City Boy movement, we want to present your recognition letter, the appointment letter, as the regional director of the Southeast for City Boy. And on behalf of City Boy, we want to say congratulations and thank you very much. On your mandate we shall stand. On your mandate, on your mandate, on your mandate we shall stand. We shall stand. On your mandate we shall stand. On your mandate we shall stand. On your mandate, on your mandate, on your mandate we shall stand. Okay, if we give him a vida, no, no drag will be Cubana if I have his own thing. You understand me? And all individual differences on give accordingly choose so obey gan on yana. Mana the reason in Jeme vida or Makagima Boni Bogabo. Onwe ka esi meti onye dịka Obi Cubana ka ndị federal government of Nigeria si metu ihe dịka Obi Cubana ka ịbọpụta na social media si anyị ọ maka na ọ bụ onye Igbo emetu onye Igbo politicians aka ịbọpụta na social media si anyị ọ maka na ọ bụ onye Igbo onwe ka all these our big guys na-anọ na round table with the other tribe na the upper echelon onwe ka basi nwee misunderstanding with the federal government of Nigeria ịgbapụta na social media na shout gari ọ maka na ọ bụ onye Igbo ya echi niile kịta na ị na-asị m na Obi Cubana na nwa Seyi enwekwala ike link up ọ bụrụ gị nwa bụ a common man Igbo man ga-anọ na social media oge ọbụla ị na-adara ya gị tribalism. This is the reason why I made this video. Is it not high time gị nwa wake it up mara na ndị anụnwa na-use you because you need it too emotional. That is the simple truth. You got to go fachokwa use unu opụta okwu ofu ife the emotional attached with okwuru maka Biafra kwuo maka Nnamdi Kanu ekwu chọọ ofu ife ya bụ kwukwara ya n'isi onye ọbụla pipe olu. Is it not hard time you wake it up?